ndị nke so na otu akpọrọ Solution Marshals bụ ndị nke gosipụtara nnọọ afọ ojuju nke ha nwere na ụdịrị amụmọlụ dị iche iche bụ nke arụgoro n'ime steeti a site n'aka gọvanọ Soludo. Ya bụ otu gosipụtara mmetụta ha bụ nke ha nwere mgbe ha bagidere na njem iji wee nene amụmọlụ ndị a dị iche iche bụ nke arụjutere site n'aka ọchịchị na ọgbọ n'ime steeti a. Chukwuemeka Modelim ga-ewetara gị akụkọ ahụ. Ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ha gara hụchaa ka ọrụ si aga na ya bụ akwa flyover nke ọrụ ka na-aga n'ime ya. Onye isi ndị na-akwa ụgbọala na steeti a na ya bụ otu bụ Maazị Felix Asimonye, onye duru ha mee ya bụ njem, kọwara na a na-aga ngagharị ịhụ ka aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo siri jiri ego ụtụ isi a na-anata na steeti a were rụọrọ ndị mmadụ ọrụ. Ha gosipụtara obi aṅụrị ha nwere gbasara ya bụ akwa flyover nke ha kwuru na arụsiri ya ike ma bụrụkwazịa nke ga-eweta nsogbu agbakata akwụrụ a na-enwe ebe ahụ n'isi njedebe ma meekwa ka ọnọdụ azụmahịa ebe ahụ gawanye n'ihu. N'aka nke ya, odeakwụkwọ ya bụ otu bụ Maazị Emmanuel Oramalụ kelekwara gọvanọ Soludo maka itinye ụtụ isi a na-atụ na steeti a n'ọrụ, ya nakwazi iwepụ ndị na-anara ego gọọmenti tinye n'akpa ha, nke meziri na ego a na-ata na steeti a na-agawanye n'ihu ma bụrụkwazịa nke eji na-arụrụ ndị mmadụ ọrụ. Site na Ekwulọbịa, abụ m Chukwuemeka Modelim.